Madam, ewe ni iwe. Kwa ụbọtara ndị a nge mere ndị ala bụ na be. Onye ka nke ya kwuru? Ndị oge m onye ọgụ. Eje na platform ba monum. Hold on. Eje na platform ba monum. We make a such comment na before mother ewe mmadụ ti n'ụlọ. Ya mụrụ onye na-eti n'ụlọ. Maka na obodo nwe gosi wedi. Ekwatazie ebe 30 people nọ na this house. 2 rooms ka ha rented na this house. Ije na ya so nwaanyị di ya adịzighị. We were 30 people ti n'ụlọ. Itize 30 people a n'ụlọ. Ọ bụzị na ya na ha togbu ogwu ma ogwu a na ego ebe a anyị ama ka isiri je ka isiri na na-esi ihe ha bụsi ihe a na-efu na asọsọ ya na epe ga n'isi mmadụ ada ya nna ya ma ndị ha bụ onye nwa nwekpọrọ ndị nna-aza foonu bụ ọsịnya nọ ukwu ajị onye a n'ukwu ajị agha mụrụ onye ọ bụ ọbịa ebe a na-ama ama nke ndị ịma anya ana ọ bụ onye ọkịja ọgwụ onye mba so o nwere ike obodo ha maara ahụ ọgbabatara ya ịma na ọ bụ ndị gọọmenti kwụrụ ụgwọ ọ bụ ndị Boko Haram kwụrụ ụgwọ or whatever ha bịa obodo a chọọ ka plant ya ya ihe mere mbụ for now contest of peace a chọrọ imerụ anybody bụ a stranger bụ ndị Hausa ma ndị ugwu ma ndị Fulani ahụ for our place now mana unu ga-ana successful unu ga-ana from here na be unu aghara unu obodo a for now ama na na-egwu ngwa bụ onye isi ya madam ego ole ka ndị akwụrụ na this house mmadụ taafia banyere ahụ na bego 2000 Obiaba. This is full of investment. I think just the river, Kija people. You can see them on the roof now. We are escorting them. Get over, baby, teenager. Oh no! Obiaba. Yeah, herdsmen. They are being escorted by the Okija. You see the herdsmen being escorted by the whole Okija youth. You see them on the roof, chasing them away. Saying we don't need them. Move fast. Hey! I just stop it. Anyone who refuses to go will be burnt. Apa dia aja, Pak? Let's go. Let's go.